Dika na wali suke na yawe Ozombo Eye Roma to yi fita da wọ́n pàṣẹ ìkẹta Anara àti sí ara jọmù Àìkúwẹ̀ na ẹ̀yà náà tọ́ọ̀ṣì ní ọ̀rùn ní ọ̀sẹ̀ àdá ìgbà ni Màdàkà na ẹgbúlọ́wẹ̀ ẹni ẹ̀ndàbà ẹni ọkọ̀ni lọ́wẹ̀ akẹ́lẹ́ ndọ́ọ̀kà Kúchẹ̀rẹ́ lórí ní àmì àmì àkà lọ́wẹ̀ Ọmọ àtúnyẹ̀ ìṣẹ́dá àsìkà hàbí ọkùnrin lúgbù Na ime kwuru onye ọbụla tụkwasara ya bụ owuru ọzọ mbụ n'ọba na ya na-atụ ndị ahụ kwuru gị. The role executive of ụmụ atụghị ifụta both men and women zukọrọ aka wee sị ka anyị dakwele iwu na anyị nwere ihe na-emere anyị n'ụzọ pụrụ iche wee sị iche gị iche na anyị si n'ọkwanye ya na anyị bịa taa sị ka anyị kenere gị. Jide na abuja jide bike woni wa so okay within 4 days in July. Guys, remember then, that's what I'm talking
Let's
I
As it is now, I was in the because my father is late, my mother is late. So I work for today. I want to once you follow them, from Lagos, so I just arrived now. Sikalea, where I was living. Hello. And they are over. And they are over. And they are over. And I go because he just said how it was because you were married. We man are married to can you renew. And you are from Naya, say not one name. Come on, Haman, I cannot do long we have car to where we are man. So I want out of the evidence of age and overall thing of wisdom. I'm very happy. We are also asking you to read it when you are and you open that is very well and you
I'm
Thank you.